cha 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 Igbo kwenu mụọnụ zụọnụ Igbo ndị ọma na-ege ntị, aha m bụ Chukwu onye Pat Chike onye nke na-akpọ Dịbọcha. Ana m anabata gị n'oke ọgbakọ apụ iche nzukọ eziokwu ndị Igbo ejiri mara Igbo, ebe anyị na-amụ edemede ya na asụsụ Igbo. Nwanne m, sonyere m na nzukọ eziokwu ndị Igbo n'ime Facebook, sonyekwara m na nzukọ eziokwu ndị Igbo n'ime TikTok. Kedu ihe eji hibe ọgbakọ a? Ka anyị wee mara uru ọ bara iji asụsụ anyị wee mere ihe. Ụmụnne, ile anya n'obodo anyị bụ Naijiria, ị ga-achọpụta na ọwa Igbo bụ isi. Anaghị achị isi azụ na ite ofe. Ọ bụrụgodo izere na ọchịchị obodo anyị bụ Naijiria erubeghị aka, mana ka anyị were asụsụ anyị hibe isi, maka asụsụ ga-eme ka anyị na-amata onwe anyị, ka anyị na-aghọta onwe anyị, ka ọ ghara ịbụ nwanne na nwanne na-ekwu okwu onye ama amara ihe a na-ekwu. Ọ bụrụgodị na mụ na nwanne m na-ese okwu, ọ bụ izu mụ na nwanne m ka ọ gbasaghị onye ama, maka na ọkwa mba na-asụ n'olu n'olu. Ọ bụrụ na ịpụta ebe ndị Kalaba na-akwu okwu tata, ma ị naghị anụ asụsụ ha, ị ga-ama ihe ha na-ekwu. Ịpụta ebe ndị Benue na-ekwu okwu tata, ma ị na-anụ asụsụ ha, ị ga-ama ihe ha na-ekwu. Ọ dị otu a ka ọ dị ndị ugwu Awụsa, otu a ka ọ dị n'ebe ndị Yoruba nọ, otu a ka ọ dị ebe ndị Benin nọ. Kedu ihe mere o ji ewuru sọ ndị Igbo oyibo a ọ bụ nna anyị nwe ya? Na nghọta nke m, asụsụ oyibo bụ ndị obodo Eliza nwe ya. Ndị obodo Eliza ahụ ndị anyị hụtara na ọ bụ ha ji obodo anyị bụ Naijiria aka isi aja aja. Ọ bụkwa ha nwa mere na anyị nwebụ ndị Igbo inwere onwe anyị na ahịa ya ahụ. Mmadụ ọ ga-eji asụsụ onye ji ya n'ala wee na-azọ nwere onwe? Mba. Mmadụ ọ ga-anọ n'ote aka nata agụ ihe o ji n'aka? Mba. Ụmụnne m, ka anyị tụgharịa uche, mara uru asụsụ anyị bara, mara ka anyị ga-esi edozi ala Igbo. Ihe ọ bụla anyị na-akpa gbasara idozi ala Igbo, asụsụ anyị ga-eburu ụzọ. Nkata ọ bụla anyị na-akpa maka idozi onwe anyị na ọganihu anyị, asụsụ anyị ga-eburu ụzọ. Izu ọ bụla anyị na-agba maka ọdịmma Igbo, asụsụ anyị ga-eburu ụzọ. Ị nọ na Facebook akụziri ndị mmadụ maka ala Igbo, were asụsụ Igbo sụba ya. Ị nọ na TikTok akụziri ndị mmadụ maka ihe ọwụna ị chọrọ maka ọdịmma Igbo, ọ bụgodu maka mmanụ nnwere onwe ka ị na-ekwu. Maka ama na Igbo chọrọ nnwere onwe, ọ na-agụ anyị agụ n'ihi na gịnị? Anaghị achị isi azụ na ite ofe. Nwanne m, ihe ọbụla ị na-eme tata, were asụsụ Igbo hiwe isi. Ị ga-ama uru ọ bara iji asụsụ gị hiwe isi, maka na ọ bụ asụsụ a mere ka ala China nwere onwe ha tata. Ọ bụrụ na ị ga gụọ n'akwụkwọ ka esi de ya, ịhụ na mba Japan ekworo ka ala China dịrị. Mana tata China bụ ndị nwere onwe ha, bụrụzie ndị ihe na-agara ọfụma n'ihi na gịnị? Ha jiri asụsụ ha mere ihe. Kedu ihe ga-emezi na anyị nwebụ ndị Igbo agaghị eme gịnị? A ga-eji asụsụ anyị mere ihe. Ụmụnne m, kụnienụ ka anyị kwado nzukọ eziokwu ndị Igbo nke m onwe m Chukwu onye Pat Chike nọ n'isi ya. Udo dịkwara ọnụ.